Igbo nwere mmadụ. Igbo bụ mgbọrọgwụ Naijiria. O Igbo bụ enyi. O ọ bụ eziokwu, ndị be anyị, Igbo nwere mmadụ. Igbo bụkwanụ mgbọrọgwụ Naijiria. Igbo wee bịazie bụrụ enyi. Igbo bụ Igbo, Igbo ọma njem ọnụ, Igbo mụrụ ụzọ emu ọzọ, Igbo na-emepe obodo. Ịbọọla chi ka eke eke si anya anwụ. Ee, a sị na agụghị ụzọ agụghị ọnụ. Owe otu aka m ga-esi wee nabata gị n'ihe omume nke ụbọchị taa, nke na-abịara gị site n'Isi Mbido TV, ebe ọ na-akpọtụ. Abụ m Adachukwu Ọradụanya, Ada Igbo n'Isi Mbido TV. Ya mere, bute oche, kpọta ụmụ gị, nọrọ ana, maka na esi m olu wee bịa ka m kụzielu gị Igbo n'ụbọchị nke taa. Isiokwu nke anyị ji wee nabata n'ụbọchị nke taa bụ isiokwu akpọrọ ụchụ. O nwere ihe ndị Igbo na-akpọ ụchụ. Dịka ezigbo nwaafọ Igbo, dịka nwaafọ Igbo tozuru etozu, ṅụrụ mmiri ara, ị kwesịrị ime ihe a na-akpọ ụchụ, maka na ụchụ abụrụ ihe dị mma. Ụchụ gbaa mmadụ, ụchụ gbaa mmadụ, o nwere ihe onye ahụ mere, o nwere ihe onye ahụ tinyere aka ya aga aga. Ya mere, ị kwesịrị ibute oche ka ịnụ ihe m kwesịrị ịkụziri gị ụbọchị nke taa banyere ụchụ. E nwere ụchụ mmadụ na-ebutere onwe ya, e nwekwaziri ụchụ a na-agba mmadụ. Iji wee maa atụ, abịa n'ezinụlọ, ịfụ nwa agbọghọbịa nụrụ otu di, ugboro di abụọ, atọ, anọ, ọ nata, asị na uchu di gbara ya. Ọ nkwenye ndị Igbo ka ọ bụ, asị na uchu di gbara ya. Ya bụ na onwelo di ọzọ ọ ga-anụ ya aga n'ihu, sọsọ ma o mere ihe o kwesịrị ime ka ụchụ ahụ wee si n'arụ ya wee pụọ. Ngwa, tozie ntị n'ala ka ntị m olu wee bịa ka m kụziere gị ọtụtụ ụzọ, ọtụtụ ụzọ ị nwere ike isi wee butere onwe gị ụchụ. Mana ọ dị ụzọ atọ m chọrọ ịkọwapụtara gị n'oge dị ka oge a. Nke mbụ, ị nwere ike ịba n'ebe ụlọ ozu, ebe edoziri ozu, na na-eje n'ụlọ ozu, isolu jee, a na-abanye, isolu banye. Ị mara na ndị na-echekwa ozu nwere ihe ha ji echekwa onwe ha, mana gị nwa amaghị, isolu baa. Maọbụ na-ejere ikpu ozu akwa, isolu wee jee baa kpuo ozu akwa, ị nwere ike ịnaba iburu ụchụ. Esi n'ụzọ dị otu a ebute ụchụ. Ụzọ nke abụọ wee bụrụ gịnị? Ụzọ mmekọ nwoke na nwaanyị. E nwere nke nwa na-akpọ ụzọ mmekọ nwoke na nwaanyị, nke ndị Igbo na-akpọkwa akwamiko, maka na ịmaghị onye ọ bụ, ịmarọ nke nwoke, nke nwaanyị, nke nwoke amarọ nke nwaanyị, gịnị enwee mmekọ. A sị na otu esi na mmekọ nwoke na nwaanyị ebute ọtụtụ ihe, mana ka mgbado anya, ka mgbado ụkwụ n'ebe ụchụ dị. Ị nwere ike isi na mmekọ nwoke na nwaanyị wee bute ụchụ. Ya bụ na ọ dị mma, tupu gị na nwoke emekọ ihe, tupu gị na nwaanyị emekọ ihe, gbaa mbọ mara onye ahụ ọfụma ka ị ghara ibute ụchụ. Ụchụ ị na-amara isi ya, ụchụ ị mara ka ị ga-esi wee bido gwaba, maka na ụchụ na-efe efe. O nwere ike ọ bụrụ na onye ya na-emekọgoro ihe ebutego ụchụ n'aka ya, ya nwee sikwa na nke onye ahụ bute ụchụ, ọ bịa bunye gị ya, gị nwee jekwa bunye onye ọzọ. Osi otu ahụ na-agasasị, na-efe efe. Ụchụ na-efekwa na-efe. Ya bụ n'ụzọ dị otu a, ị ga-esikwa ebe ahụ wee bute ụchụ. Nke ịtọ wee bụrụ gịnị? Nke ịtọ bụ n'ebe a na-akwa ozu. Na ụnụ na-akwa ozu, ọha sọsọ mmadụ n'ebe ahụ, mmụọ na mmadụ n'ebe a na-akwa ozu, ị na-akwụgo, na-akwụ, na-akwụ, na-agbago agbago, na-agbada agbada, ị nwere ike isi ebe ahụ bute ụchụ. Ọnya mere ndị Igbo, ndị Igbo bụ ndị Igbo na-eji eme, ha bịa, ha kute mmiri dọba na n'efere, wuru mkpụrụ ose ọjị wunye n'ime ya, nke ndị nke Igbo na-akpọ ose ọjị. Iwunye ya n'ime ka ọ ya bụ onye chọọ ị na-akwamozu, o were ya kwụọ aka ya, ka o wee ghara isi ebe ahụ bute ụchụ, ka ya ụchụ ghara iso wee na. Mana ejizi m n'aka na ndị Igbo na-eme n'oge dị ka oge a, mana ebido mebe ya, ọ ihe ọma ka e nwee ike gbanahụ ihe a na-akpọ ụchụ, maka na ụchụ adịrọ mma. Ọ bụ ya mere ihe m ji wee sị gị na ị kwesịrị ibute oche ka ị wee nwee ike, wee nwee ike wee mụta ọtụtụ ihe dị otu a. Ngwa, gezie ntị, ka tọọ ntị n'ala ka m kọwarụ gị ife ị ga-eme wee gbanahụ ụchụ. Ọ bụrụ na ị nwere mmekọ nwoke na nwaanyị, ọ bụrụ na ị gara n'ụlọ ozu, ọ bụrụ na ị jere akwamozu, ị wee naruo, ị wee chọọ ịsa ahụ, wee chọọ ịwụ ahụ, gbata mmiri ị ga-eji wee wụọ ahụ, jiri mkpụrụ ose ọjị asaa wụnyere m ya n'ime mmiri ahụ ị ga-eji wee saa ahụ, ị ga-eji wee wụọ ahụ. Dịka ị na-awụ ahụ, dịka iji mmiri ose ọjị ahụ awụ ahụ, mmiri ahụ ị wụnyere ose ọjị mkpụrụ asaa were na-awụ ahụ, ị na-ekwubi okwu n'ime ndụ gị, ị na-ekwubi okwu n'isi gị, na ụchụ ọbụla mmadụ gbara gị, na ụchụ ọbụla ị butere onwe gị, ma ọ bụ nke mmadụ gbara gị, na dịka iji mmiri a asa ahụ, n'otu a ka ụchụ niile a ga-esi wee gbanahụ gị, n'otu a ka ị ga-esi wee napụta onwe gị n'ime ụchụ, ma nke ị gbara onwe gị o, ma nke ị butere onwe gị, ma nke mmadụ gbara gị. I were ọnụ mmiri okwu gị, i were ọnụ mmiri kwuo okwu n'isi gị na ọ ga-abịa na mmezu. Anya maka Chineke okike ji wee nye anyị ire anyị ga-eji wee kwuo okwu n'ime ndụ anyị ka o wee bịa na mmezu. Dịka ị mere nke a, ị nwee okwukwe, maka na okwukwe onye na-azọ ya, nke onye kwere na ya na ife na-ereri ya, ị nwee okwukwe na ọ ga-adị ire. Dịka ị mere nke anwa, Uchu ga-agba ọsọ n'ime ndụ gị, iwe na-ebikwa ezigbo ndụ gị, iwe na-ebi ezi ndụ gị ka ezigbo nwa afọ Igbo. Ọ bụ ya mere, ngwanụ, ndị be anyị, unu anụnanụ ka ọha m n'ọnụ. Eji m n'aka na ị mụtara ọtụtụ ihe na nkụzi Igbo a nke m nyere gị n'ụbọchị nke taa. Ngwa, gbazie mbọ sonyebere anyị n'ọwara social media, na Facebook nakwa na Instagram @IsimbidoTV, maka ebe ọ na-akpọtụ, ebe ị ga-anụ Igbo ghere eghe, ebe ị ga-anụ Igbo akụrọ mmiri. Ya mere, ị na-esonyere anyị, ị ga na-amụta ọtụtụ ihe, na-akụzikwara ụmụ gị ka esi asụ Igbo, maka na Igbo na-enye ọbara. Isiokwu, Igbo na-enye ọbara. Ụmụ gị mụta ịsụ Igbo, ha na-asụ ya n'ulo, ọ ga na-atọkwanụ gị nwa bụ nne ma ọ bụ nna ya mụrụ ya ụtọ. Ka ọ ya dịkwa otu a n'oge ọzọ, mgbe anyị ga-ewetakwalụ gị nkụzi Igbo nke ga-abịakwalụ gị oge ọzọ. Adachukwu Ọradụbanya ekenekwa gị ọzọ, wee na-asị unu, nke onye chiri ya zere. Ndewonu.